Dan onye nna ya dị ndụ adịghị ebu ọfọ na ịma mbụ nna gị ụzọ wee bụrụ diọkpala. Nwaanyị adịghị ewu ikenga. Ikenga gị bụ di gị. Ikenga di gị bụ ikenga gị. Ikenga nna gị bụ ikenga gị. Nwaanyị adịghị agụọlọ ndị isi ọjị. Nwaanyị adịghị egbu anụ nwere ọbara. Ndị eze nwaanyị TikTok ekwulie mbọsị ya asị gị na ndị Anambra. Nwaanyị adịghị ewu ikenga. Nwaanyị adịghị agụ ndị ichie. Fano na TikTok ba challenge be gị. Fano video ahụ gị rapụta dị nasị. Nwaanyị adịghị ewu ikenga. Ịmagwụ na nwoke na-etozu tupu ọgụba ndị ichie. Na ọ bụrụ nwoke niile ga-agụ ndị ichie tọkụmọrọ ọfụ nwaanyị tupu mbaga ebe ahụ ndị bụ nwoke. Ụfọdụ si na nwoke ada agụ ọjị na nwoke ada agụ nwoke nna ya dị ndụ ada agụ ọjị asị. Nwoke ga-agụ ọjị ma nna ya dị ndụ mana gee ntị. Ọ bụ na nna ọga anọ dị ya, nna gị nọ na that house, bulu ọjị aja enye nna gị, ọ bụgodo aka nya bisi ya ife nata bịa kọba. Ole sị ma nna gị na-eje ụka o kwenyere n'omenala ịma na ị ga-aga ọjị. Nna gị nọ dị ọbụna ọ dị kwenyere na ọ chọrọ ego ọjị. Nwoke nna ya dị ndụ na-aga ọjị maka onye na-agwa gị na nwoke nna ya dị ndụ ada aga ọjị bụ asị ka ọ na-asịrị gị. Nwoke nna ya dị ndụ na-eme gịnị? Na-aga ọjị. Mana ọ bụrụ na nna gị nọ na the same village ma the same house adị nna gị na-eme omenala ịgọ n'ọjị ebe nna gị nọ, don't try it. Ịgọ n'ọjị ebe nna gị nọ were ọjị abụ nye nna gị ka ọ gọọ. Ọ bụghị ọjị ya agọlụchi gị, ndị ya eji aka gị gọlụchi gị ọjị asị nwoke ebu ọsị ya bụ na nna gị tọrọ the whole village. Chi gị bụ nke ka ọ marọ nna gị, ndị ga-eji aka gị mee gịnị? Gọlụchi gị ọjị. Ị ga-eji aka gị gọlụchi gị ọjị wali anya. So this thing bụ something about ịgọ ọjị. Dan onye nna ya dị ndụ adịghị ebu ọfọ ịma mbụ nna gị ụzọ wee bụrụ diọkpala. Mana ọ bụ na nna gị na-eje ụka ịkọba ọfọ ndị bụ unu. Onye nna ya dị ndụ ejiri aka ya eje aga ọjị na ndị ichie egbu anụ na ndị ichie. Mana ọ bụ na nna gị na-eje ụka je gbuo anụ na ndị ichie na o nwere ihe ọ ga-eme gị. Ịghọtago omenala saịdị a abịa n'ebe nwaanyị nọ. Nwaanyị adịghị ewu ikenga. Ikenga gị bụ di gị. Ikenga di gị bụ ikenga gị. Ikenga nna gị bụ ikenga gị. Nwaanyị adịghị agụọlọ ndị ichie ọjị asị gị na nwaanyị ama nje ka agụọlọ ya ọjị na ndị ichie. Ga-egwe ntị ka igwo nke mkpu. Nwaanyị tinye ọjị gota ibe niile bunye onye bụ okenye maọbụ onye bụ nwoke na bunu ka o bulucha na ndị ichie. Ibulite ndị ichie ebe nna m ọgwa m nwa bada unu nwaanyị ọ mụ wetara unu ọjị a eweta m unu ọjị a ka unu melụ m ebe a ka unu melụ m nke a igwuchazie onye nwoke wee were ọjị. Ndị ichie unu anụghị ibe adunu nwaanyị bụ Ụkamaka, adunu nwaanyị bụ Cynthia, adunu nwaanyị bụ Esther, adunu nwaanyị bụ Mgbeọgọ, adunu nwaanyị bụ Ada. Unu anụghị ibe o kwuru. Ọgwụ ọjị a ka m na-agọlụ unu n'ụbọchị tata so na ibe anụnwa o kwuru ọkụ unu meeli anya ka ọ nụọ di maọbụ di ya ọ nụrụ ka anya na di ebili n'udo ka ọ na-amụ nwa n'udo ka nke anụnwa na-eme. Ama m ọtega ebe m na-eje. Nke bụ nwaanyị eji n'aka gị walụ ndị ichie ọjị na itolubie. Nwaanyị ada agbanwe okposi ngada. Nwaanyị ada egbu anụ na ndị ichie ngwuche kịta echi ya vidiyo kịta na etinye napụ ibe anụ na-asị o nwere ebe ọ na-eme na omenala Igbo. Nwaanyị ada egbulu ndị ichie anụ. Ọsọ gị bụrụ onye Imo, ọsọ gị bụrụ onye Enugu, ọsọ gị bụrụ onye Ebonyi, ọsọ gị bụrụ onye Abịa, ọsọ gị bụrụ onye Anambra, ọsọ gị bụrụ onye Delta. Nwaanyị ada egbulu chi anụ. Nwaanyị ada edokwe chi. Igbu n'elu chi gị ọbala. Igbu n'elu chi gị ọbala. Nwaanyị ada edokwe chi. Nwaanyị ka ọlụchi gị ọjị chọba nwoke nọ nso ugbo oluchi gị. It baffles me na ụfọdụ ụmụ nwoke
gasị na eze nwaanyị mana ọ na-ewu ewu ei nwaanyị mere nka o jiri aka egbu oluchi ga-anụ asị nwaanyị ọbụla na-eme eze nwaanyị ga-enwenwu supportive man ga na aram o nwere ebe nwaanyị na-ada eje nwoke ga-eje ya ọ ga-enwe nwoke na-asọ ya nsọ na ya enwe nya bụ omenala ọ bụrụ na ị bụrụ nwoke wee bịa asị gị na ịma ndị okwechi gị na be eze nwaanyị ga-ekwe ntị asị gị edokwe na echi gị na be eze nwaanyị mana eze nwaanyị ya bụ chọọ nwoke ga-egbulu chi gị anụ eze nwaanyị ahụ na nwa goluchi gị ọjị